Back again. Hey. Huh? Go for. Hey. Chineke kele. Biko, o digezi gbagam na nka ụzọ ọma, ụzọ ndụ ọyụ nwoke. O digezi gbagatu m ebe a biko. Ọ dị m ọsịsọ ụzọ ndụ. Ele gị n'ihe na-ekwu. Tôi tới cái anh gặp ở cái này mưa bà. Album, ana m atụgharị uche n'akwụkwọ nsọ. Abatara m meeting Ngozi na Ifeoma wee na-akọrọ m ka fasi wee na-amụ ọgụ Ifeoma wee na-agwa ka si wee na-amụ ọgụ nke nwa wee bata kama ị ga-abalụ Ngozi mba support na Ngozi bụ nne edebelụ ngewa bụ nna anyị wee bugalụ nwa na-agụsisi ọnụ mmiri a na-akpọ ụzọ nna na-eme ọnụ eto nani. Ọkwa na-aga ekwu. Kedu ihe mere iji wee support? Ọ ya wụ ihe a na-ekwu. Mmadụ ịga akwụkwọ nsọ amaka. Mmadụ inyere mmadụ ibe aka. Iburu ndị edotere m ga-eri wee bunye ụzọ ndụ ha erie. O nwere ife ọjọọ dị na ya. Ọ gwara mmadụ inyere mmadụ ebi aka dị na. Ọzọ na-ajụ gị bụ ụmụazị a na-eme ya elisi eme na afọ n'ụzọ. Na nke na-eme ọnụ eto ahụ na-agụsịsị ọnụ mmiri. Kedu onye n'ime fa ga-akọlụ gị ubi gị? Ihe ị ga-ajụ onwe gị bụ
ụmụazị a ịkpọ ndị ọlụsị ma ndị isi ma ndị ngwọrọ ma ụzọ ndị fana ya na ndị otu ya ọkwa Chineke keleba onwe onye Chineke kpọrọ asị rapụ kena akụ na ụba ihe ndị a niile jupụtara n'ebe niile epu ihe ndị ahụ aga alaeze ị na-anụ mechie eze ule ya afọ ọsịsọ mechie ya ka m kwuo okwu nwanne ekwu ị na-ekwu mechie eze ule ọgwa ihe na-eme gị n'isi isi emebighị gị ego m ntasi afụfụ niile a wee lebelebe chesasịa mee biznes niile wee bata wee sie nri wee chesa wee buli wee bunye ngịwa ọnụkwu eze ule ka ilie atara m ịnụ atara m gị i wee bulie wee sị ngozi bugalụ ndị mbe bulu ndị mmụnwa silu bugalụ ngwa na-agụsịsị ọnụ mmiri bulu ndị mmụnwa si bugalụ ndị isi onwe ihe na-eme gị n'isi onwe echichi na-eweta n'ụlọ ndị nke mmụnwa sili wute ego nke m nna anyị ọ dịkwa pọsịbụl o meemekwa n'ụlọ ọ dịkwa m ntị o meemekwa ịtụrụ anyị anya ọzọ nna anyị apịlị ya ịtụrụ anyị anya ọzọ anya apịlị ya nna anyị nye gị ya ịchọkwara nye gị okwu ego m achọrọ m ịnụ anụ ebe m na-eje enwere m taịm ụwa nke ihe mmadụ jitara mmadụ ya mara Chineke ihe ọ na-ebute n'ụwa akarịka o fere obere nwaanyị etikpọ ọnụ m ọnụ Ngozi Ifeama ebe ya ora ka tom aya ma ya oro ya lo si re obi aka ke ba be ruta o de kwara mo o tele ndi to ka mo na ga bo ma lila enwe mu onye ga kpọta m ebe ya bịa dizie m ka apụ m ịbịa nwa ebe onye bịara tutu ahụrụ m onye asị ebe ugbu afọ ọ kpọrọ esi nke abụọ ebe ahụ eji iru adụ Chineke ga-agọziri m onye asị ebe abụọ n'ihi na ọ bụ ya nwa mere ka ọ dịrị m mfe ịbịa ebe ugbu a ihe iji maka ya bịara abịa ọ dịkwara mma enwere ihe na-enye m nsogbu nsị ka mụ na gị gbaa izu ịma ala m ahụ ụzọ ugbu a ama m onye n'ebe ọ nọ enweghị ya ka echekwa gị ya mana ege dị Chineke ebe ikwu ya anyị ga-eji na nke nke ọka ya ihe ahụ kwuru ugbu ọ dị mma ọ banyere ya bụrụ ọ dị mma ọ banyere eziokwu nọ m ịtọ ngana ka m na-ere nga ngagode onye tie m aka n'ọnụ ihe ya nwaanyị ihe emeghere ika ka anyị jewe nchere gị ebe a ka anyị kwado mba akwadoghị m na-achị ka ara du ọ bụrụ ụra bụ but n'ezighị a ihe emere kwabara n'ụwa ịma na onye nke kpọmụ na-aga ọfụma ya wụrụgo onwe gị na-aga nke anya m aga ọfụma
obi mo. Okay, now we get some love. How about you, Melon? Where do you go? Can you do it? You if you must have if you're not, hey, I'm going to look at it, eh? Hey, I let us go. Not to go. If you're not, I'll go to the shower. What do you okay? Kind of teacher for me. No, I'm somebody one more time. Come on, finish one over. No, it's not a time you give. I'm a family one. The people need go for one. And the one now, now, so the couple now, the mama needs to go as well. They go sit down now. After me, I kid you. We say, I'm here for you. What if I am I found you now? Bob and I forget. Get it for where the moon did he? You know, I get the phone was since in it. You see, order. All the things. Mazigasi. You can do an arm of where they say. I just here for now. Maybe for ye fan cages. Last year, what is so good? I came out of my kind of last and when all the good I drive you. Because I am of the how many years I am of New York. And was only like well, only force him. Did you mind I call it farm and the hour water? You know, and I only looking for so many things you put in order. What I gave you in the wedding, I will go half of the morning now. And what I problem to Negamonti. So many things in there, and go on. I don't will. Now, package, my friends, yes, you are to die. You want to go? So I may say if you feel ye from Bossia on you to look on. You want to go? Somebody in the beginning, no one already. Even in our book, yeah. Oh, yeah, fair. Bossia, I'm forced. So you didn't. Yeah, I knew. Oh, my, I'm even so. If you would divine, if I may, then one which has even took me a bit, stop it. You go to not continue well, Egona, Negomota. I got a Nukumoto. In the bomb mile, Lucero. Well, I got a already, eh? I'm a Eboro. Don't give us a long line up. I won't here before, and I'm was right now. So, Jilly, you can't be born in Kema who go cable. It don't give way and get a knife. Well, the moon did it. Get a melody for my Russian Dikeh, or the Amanda Mile. Now, what is you? Do you want you? I'm not going to get 1,000 too. I'm not asking, I must get you one. I found that I am not today before I am here. And ask him, do you want? Yeah, but yeah, you got more belief for more belief to has now. Now, see if now. What you call by this week, if you know, white gown, wedding. Oh, man, well, the moon did the buy me what I'm if I do as if he does keep as one now. You see, now, if you know, man. What I go, you want I want to no moon did know what if you I said, my baby. Hey, I don't go to the what I'm going to go. Pockets. No, reality. No, it's not running it for Mama. Hey, whoa. Two speaking in there, speaking. Oh, maybe that will change. Oh, okay.
Hey, ski 5. Gene. Chere kanzo. Ski 5. And me zori gene. Nani is go nori. Nani anu 3 kina sim ski 5. Ina fukuzo. Chere kanzo icholi zori. Chere kanzo kwa ya. Ifugia. Ngwagwazo. Zo. Chala no ke kan go siki hin nazo. Even nazo bo na bo. Me siki 2 siki kan nazo. Nani anu nani Zo. Okay. 1 2 Ọkwa mama ahụ gotere gị ọcha mbara ọcha. Anya ka ndị na-asị na ibe ezigbo Ọkwa agbani ya nọ eme na balance si. Ekwere m ha ihe Nigeria ogbu. Ụkwado iwu. Ụkwado ihe si ma jụọ gị. Biko, nwere ike isi n'ebe ụzọ ndụ ruo onwe gị. Chekwa n'ụdị ọ. Thank you, we found very nice. Okay, one name. I'm more time. We see him more than mother. Only if who's on the guy you and I in our hotel. So him now when he up there, Iraqo who's on. If I shot a move for Yamaroma, Ngapakora. Because Cynthia, when you have been in a cook, maybe same day like a man. Di mama mo bia macha me wa ba gare story awo o kwa me nje ku yi awo na acho me ezi ogo uzo ndo amara ibu no oga ha alu mu nke ko wa mpu nwe nu makwa o ma nlo ge no nkwa n'uru ọ gara ịba oh hey ha agwa nga gwa buguza nna anyị gwasa m uzo ndo biko kwa ayom gi ayo and from that time mama best na shop yours and onwe he ejikozi m na girls esa nso enwe gwa ya ko ya dị ịnụrụ ife ngwa People on the no would you want card. I think Mama and James come and go and go again. Every night, no more what Accommodation in the name of police. Oh, my, you know, get an eye. And they brought it on with this. Oh, what is so funny? Oh, someone I hope they go. Okay, naked. They can buy. Oh, come on, I guess I'll get a cake. You see, almost anyone here.
Okay, Nana, in a town 1 night. I'm going to kill a town 1 Iya, kwa mega na mgbede. Iya, kwa. Bagoni Kurobia. Ogomi Kurobia cap. What whoop? If we get alone, so long walking a horse over. Maybe funny me. What they go? Sijo Maga, woman, not in me, public. Now, house alone. You went and you know, come then you're put in Olaka. No, get it. One key with it. One in any sim. Or no foot up on what I guess they will take on it. Ah, I have got my banner. What up on our some of one Egypt. My family, if I didn't know anymore, you will check it. If I knew I'm really. Tapi mau yang mau punya mau tarik mana ye? Kita I'm not back. Kapos nama. Kamu dah after we biar kamu dah after mau kan after we buat ni tu. Amai dah after me betul mau. Mau kena mau usah boy kulo. Mau tahu apa? Mau tahu apa nak sama orang ni je. Di kau ni awak baru. Ataran kota. Opeluko deh, opeluko nana. Oh, so semua. Onye follow no chichima, wano ya na mfrenanya. Onye follow no chichima, wano ya to semem. Onye follow no chichima, wano ya na mfrenanya. Onye follow no chichima, wano ya to semem. Nama kado kuni. Osan. Ini dalam ini ni. Kamu orang naruh. Emang orang mana kan naruh. Tutu gado macam. Ini naruh. Fikir apa yang sekolah kamu? Amerika kira. Nah, kalau ini naruh lagi. Ini ni. Mana orang nak cari tantu juga. Aku ni sampai cakap wira oya. Cakap wira. Ini kerana buat wah. Cakap apa macam dia? Ini juga paracetamol. Lagi.
ị gakwa na iche ka ntatanụ tutu kwe ka afọ ọba akwadogokwa ahụ na-agwa ka afọ tuku ka madụrụ ele chọrọ m akpụkpọ ụkwụ ele na iri ihe ọwụ left ka ọ right ndị nye m akpụkpọ ụkwụ m ụzọ ndụ mechizigoro m ụzọ ma mechie m ụzọ m biko emebikwara m ụzọ ngwa chere ewo onye mi echi ga-abụ nwanne m ọ dịghị onye mechi okwute jụrụ ajụ mesịa wee wulite ụlọ ewo ụwa dị omimi ewo onye mi echi ga-abụ nwanne m ọ dịghị onye mechi okwute jụrụ ajụ mesịa wee wulite ụlọ ewo ụwa dị omimi ewo onye echi ga-abụ nwanne m ọ dịghị onye mechi okwute jụrụ ajụ mesịa wee wulite ụlọ ewo ụwa dị omimi ewo onye echi ga-abụ nwanne m ọ dịghị onye mechi okwute jụrụ ajụ mesịa wee wulite ụlọ ewo ụwa dị omimi ewo onye echi ga-abụ nwanne m ọ dịghị onye mechi okwute enwere ihe nwere bịa nyanyị o sista enwere ihe nwere bịa nyanyị ezo na ezo enwere ihe nwere bịa nyanyị o broda enwere ihe nwere bịa nyanyị ezo na ezo enwere ihe nwere bịa nyanyị o anti enwere ihe nwere bịa nyanyị ezo na ezo enwere ihe nwere bịa nyanyị o papa enwere ihe nwere bịa nyanyị ezo na ezo enwere ihe nwere bịa nyanyị o mama enwere ihe nwere bịa nyanyị ezo na ezo enwere ihe nwere bịa nyanyị o biko enwere ihe nwere bịa nyanyị ezo na ezo Idi ya jonjo Idi ya jonjo Idi ya jonjo Idi ya jonjo Iyanji like yagi Idi ya jonjo Idi ya tumo Idi ya jonjo Idi ya jonjo Idi ya tumo Idi ya jonjo Idi ya jonjo Idi ya tumo Idi ya jonjo Iyanji love wagi Idi ya jonjo Idi ya tumo Idi ya jonjo Idi ya jonjo Idi ya ewo Idi ya jonjo Idi ya jonjo Idi ya ewo Idi ya jonjo Onye nwemle Chineke na harafu na maka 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 Jehovah mo harafu
onye na-eme mmale harafu na maka siwere ya abo akage imama ya gadi rebi imama ya gadi rebi imama ya gadi rebi imama ya gadi kai weri kwa kwa Jehova mama ya gadi gani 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 weri kwa Jehova mama ya gadi gani weri kwa Jehova mama ya gadi mama weri kwa Jehova mama ya gadi papa weri kwa Jehova mama ya gadi brother weri kwa Jehova mama ya gadi sister weri kwa Jehova mama ya gadi umaka weri kwa Jehova mama ya gadi gani weri kwa Jehova mama ya gadi webiebio mama ya gadi webiebio mama ya gadi webiebio mama ya gadi webiebio sister mama ya gadi webiebio brother me mama ya gadi webiebio mama soro me mama ya gadi webiebio auntie soro me mama ya gadi webiebio papa soro me mama ya gadi webiebio isakwete ya kaite mama ya gadi webiebio sister kaibweku mama ya gadi webiebio kaibweku mama ya gadi webiebio yanu kaibaya mama ya gadi webiebio ngano kuwakagi mama ya gadi webiebio asingi babeku kiye mama ya gadi webiebio isakwete ya mama isakwabaya mama isakwete ya mama isakwabaya mama isakwete ya mama isakwabaya oyenda babeku umaka babeku ndoke babeku umasi babeku sister babeku ora babeku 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 isakwete ya mama kaiteku aibajeku kaiteyeku ndebeku atebeku asemu debeku asemu babeku asemu yabeku kaiteyeku kubakagi babeku isakwabaya isakwaya isakwalia isakwenea babeku yaba babeku mboro babeku isi babeku gonya bibi babeku imesali babeku babeku kaiteyeku kayeyeku sisa babeku si babeku babeku kaiteyeku Obinna. Yawa. Ade ma. Ka bịara Udo dị mana udo adịsịrị ọkwa. Gịnị mere? Ike m. Hey, arụ adịrị ya. N'ezie. Apụtara m nnọọ ụdị ikwenyitere ọtọ okwe nwụrụ ya. And ejego m n'ebe ihe nne ya ihe. Ejego m n'ebe ihe nne ya dị onwe ha nke onwe. Ije ma provision ya ahụgo. Hai. Nke a ezu ọ ya mana eji shot. Ibe biko gbaa mbọ were kịta ka o rigote ka ihe dị ya n'afọ dị na akpụkpọ eziokwu iduje ya ụlọ ọgwụ biko. Nke obere ka nke nnukwu. Si na ndị obere dị ndị midim. Ọ ya ezukwa? Nke obere nke nnukwu ka ụnụ chọrọ. Nke ọbụla ya dị ma ọ ya mana eji nwe ya. Ngwa vụrụ nke ọbụla. Biko, ilu kenechalụ m ya o. Ngwa ma ọbụla ọ nwụkwara tii anụ a. Ọ ya mana eji nwe ya. Ngwa vụrụ nke ọbụla. Hei,
Biko, netele m ọfụma ana m abịa ka m chebe ndụ pọs m ka m weta n'ego ọ bụrụ na ọgwụ ka anyị jebenu obi m kenesi anya sị na m na-abịa na mmeweta ego ka anyị wee jebe ụlọ ọgwụ ka m jegodo obi m enwere ihe nwere bịa anya anyị o sista nwere ihe nwere bịa anya anyị ezo echekwa m na ndị bara uru ndị ochie abịakọ ọzọ ya ọ hụchara m na ka m nya ka anyị godo akwa nwere chenụ ma nyọ nyọ ya papa